Jizọs nwụrụ n'ihi gị, ọ kwụrụ ụgwọ njọ gị taa. Meghee obi gị, meghee obi gị, Jizọs nwụrụ n'ihi gị, ọ kwụrụ ụgwọ njọ gị taa. Meghee obi gị taa, nara ngọzi Chineke. Chineke ugbu a bụ oge amara, ananara mmadụ nke ọma. Nụrụ olu nke onye nzọpụta n'ụbọchị taa. Ọ sịo n'oge amara ya ka fọdụkwara nyere ndị chọrọ ịbata n'ụgbọ nke nzọpụta. Dịka ọ na-akpọ mụ na gị taa site n'akwụkwọ Matiu isi nke 6 amaokwu nke 33. Ọ sị, ma buru n'ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya, ihe ndị ọzọ niile ka a ga-atụkwasịrị ya unu. Gị onye na-achọ akụ n'ike, i chefuola na dịka anyị nwa bụ mmadụ na-ejighị ihe ọbụla bịa n'okpuru anyanwụ a, otu a ka anyị na-apụghị iji ihe ọbụla pụọ n'ime ya. Leenụ ka anya ike nọ n'ukwu osisi dị iche iche taa. Osisi ọbụla nke na-amịghị mkpụrụ ọma, a ga-egbupụ ya. Otu a ka onye nzọpụta kwuo.